isendịrị m DM na-ajụ m sị m na nna asị ndị be anyị fanụzi na nwaanyị obodo fa na Naịjirịa jee nụọ nwaanyị fa na Naịjirịa jee nụọ nwaanyị isi m what of onye na-enwere akwa onye na-enwere akwa ya na Naịjirịa jeje nụọ nwaanyị onye na-enwere akwa ya na Naịjirịa jeje nụọ ka esi na Naịjirịa jee nụọ nwaanyị nọ ife m na-ekwu my dear ị watchụrụ videos ọfụma ịpụta kọba ife ị na-amarọ onwere mgbe m ji wee sị gị ịnọ na obodo a ịnọ na South ị nwere akwa nwere mgbe m ji si na ba Naịjirịa jee nụọ nwaanyị a sị m gị ọ bụrụ na aka adịrọ gị ka kwọrọ akwọ and ịnọgo 10 years buru okpokoro isi na ba Naịjirịa ịrụzie ebe anyị nụọ nwaanyị ịnụzie nwaanyị o ịnụrọ nwaanyị o buragodo okpokoro isi na Naịjirịa na onwere ife n'obodo eme ọ ife m kwuru and most of other videos m again nsikwa gị si ịnụ na nwaanyị South because ndị nụ nwaanyị South now ndị nụrụ anụ nwaanyị South na-ebe akwa na-ebepụta ọbara n'anya ọ bụrụ fanchari na ebifu na abịa ebe abịa kọba nsị m na ọ bụrụ everybody nkewa ọkwa 1 out of 100 gị nwa nọ n'akụkụ ị na-anya aka nị na-anya aka ekpe kedu ndị onye nke ada ebe akwa gwa m onye ada ebepụta ọbara n'anya ndị na-ayị godi for yourself ndị na-ayị godi for anyị kuchiri fa akuchili na-akụchie gwa m onye nọ n'akụkụ ya ada ebepụta ọbara n'anya gwa m asịrọ gị gbara aka dice ọ bụrụ na ị nwere akwụkwọ gị na-aba ka ị esi wee na ka ị na-akọ ife ị na-amarọ ife ị na-esendere na meseji ọ bụrụ na ị sendere kọmentị nwere ife na eme vidio na abụrụ ihe gero vidio fụ m ịkọba ife ọzọ ama m another person now ndị a wee na-eme sim card ana m eji ama atụ ebe a steady ọ na-eme sim card mahala ọ na-ata sim card free onye free enwere ife ị na-arị na-asakagharị oge ọbụla na-agụ na okwu ka na abụ maazị ọkụ maka ndị na-ana iyo na onwekwa ndị ka na-azụ atụke na-emegheri na-emegasị ụmụ ife gasị ka na-alị nakwa n'ikpu nwaanyị obodo fada ghọta ife a na-akọ na anya ka m gwa gị onwere ife ị na-eme n'obodo South ị nara arụta 500 rand everyday nara ejide nwunye n'aka gị asị nwoke ịbụ nwoke nwere responsibility nwaanyị enwere responsibility nwaanyị agha azụ nwaanyị agha ejere nụọ nwoke nụta nwoke dese n'ụlọ nye bie nni nwoke amụbala ya nwa oge nwa bụ anụmanụ nwoke ya anụta nwaanyị desa nwaanyị n'ụlọ nwaanyị amụbala gị nwa ọmụnwadị nwa ọ na-amụ gị oge nwa ezigbo ụmụaka nwaanyị enwezielu sọpọtụ nke ọbụla nwaanyị na-enweta bụ o were sọpọtụ oge nwaanyị ahụ eji ihe eje n'ụdọ na ka nwaanyị buwe ezinụlọ nwaanyị buwe ezinụlọ ịtasịa afụ nwaanyị bụ ezinụlọ na-enye gị nri na-azụ ụmụaka ife ya bụ efurefu n'ime ụlọ ịtasịa afụ ịtasịa afụ n'ụwa ya ụwa ọzọ ya apụta isi chukwu na iche ịbụ nwaanyị alọ na-apụghị ihe gero vidio fụm ịkọba ihe ọzọ kịta ana m asazi vidio ị na-arụtụgasị aka ebe ọzọ na-akọzi ife dị iche iche ife nsị bụ nụọ nwaanyị Naịjirịa nọ n'obodo a nwaanyị Naịjirịa nọ n'obodo a ewu ị nwere gị ji eje ị nwere akwụ ya eji na Naịjirịa jeje nụọ nwaanyị ekwa nụọ nwaanyị Naịjirịa na nwaanyị Naịjirịa nọ n'obodo a nwaanyị Igbo nọ n'obodo a nwaanyị juru na nke ndị chuzin nwakasị no chuzin nwaanyị juru ebe a single ladies juru ebe ahụ ndị na-ekpuchisi ọkpa ha kpuchie aka ha ka ị ghara isi nwaanyị bịara obodo a ka ife ọ na-eme jee na chuzin jee chọta nwaanyị obodo be anyị n'obodo a ma ihe echenwụrụ be anyị ị na-eje achọta nwaanyị obodo as an excuse ị nwere akwụkwọ ihe eji na Naịjirịa onye a na-emesi kaadị ngwa ya o nwere akwụkwọ betu o sevuru ego kwụọ ụgwọ isi nwaanyị na-akwado isevute ego eji wee mee visa kpọgote ya ebe a ime mmenwụrụ like that ịma mmenwu visa nwaanyị nọ Naịjirịa kpọgote nwaanyị ebe a maybe highest plus and minus 12,000 rand ọ dịrọ too much yes ị chọta nwaanyị a na-efere mba ụwa chọta ya na Facebook gwa ndị bụ unu chọtara ya nwaanyị mara etu ọbụla ị ga-esi chọta nwaanyị mara otu isi eje achọta ụmụ nwaanyị obodo si otu achọta nwaanyị Igbo n'obodo a maọbụ na online nke nọ Naịjirịa inye emeli akwụkwọ gbagote ebe a na ala anara apụghị nwere mgbe m si gị kedu ka ị ga-esi wee naba ka ị ga-esi wee gbara aka wee onye na-enwere akwụkwọ ka ifuwe excuse iji edisive onwe gị onye na-enwere akwụkwọ ka esi je nụ nwaanyị be anyị there is many ways ị ga-eji nụ nwaanyị be anyị yes